Chief Imo, gịnị? Ọ gịnị? Achọrọ m ịnyụ mamịrị. Ka ị na-amakpu aka? Ka m bupụta agwọ. Hey! Ihe m na-ewepụta ụdị ihe ụmụazị. Ngwa manyenụ manyenụ. Ya bụ 40 years old man. Chineke. Ọ bụ ya ka m bupụta ya, ihe pipe ndị fire brigade. Ebe ei! Hey, efuola m ya. Ifopụtala ya? Nna m gwa. Kpawa ike, kpawa ike. Kpawa ike nna. Fire that plantain. Ogwu apụta. Mamịrị alakpu ahụ na nọọchị. Ka ọ wụ na bladder, ka ọ placenta ma ele. Fallopian tube. Fallopian tube nna m. Nna m oge na-eji ele gị. A bag of water. Oleka na ụgụrụ. Nna ya obodo. Nna anyị ụgụrụ. Ihe a features of tomorrow. Ebe ịsa gịnị? Ihe ndị a na-akpọ features of tomorrow. Ndị ga-ehichachara anyị tomorrow ya dị bright. E nwekwara mgbe a kpọga anyị nwa features of tomorrow. Ledu n'ote tomorrow nke unu hụrụ. Leta na anyị hụ na ọhụta anyị ghasachirila unu tomorrow. Madam nọ obegodo. Sister. Chika. Where your boy sister? Nna m lelee na anụ ọla ntị agwụla ya na ntị. Ọ sị ya bụ onye music. You mean ya? Ngwa talent ahụ. Ọ sị ọ na-agụ egwu mana egwu ọ na-agụ. Ka ọ chọrọ iwe onye na-agụ egwu. Ọ chọburu ịwa awụ mana obi ntị ya agwụla. Ya wụrụzie onye egwu gị marazie ma ire ma anya. Ọ ga-akpọpụcha ebe nye nna m kpọpụrụ gawa. Ụnụ m Kanye West o. Nnọọ. Ele ezigbo aha bụkwa m. What is your real name? Ele ihe edere n'uwe gị. Okay, hero. Okay, unu nwa the features of hero ọwụ. Our hero that were lost. I found all your ote. Mụ hero m hero ke m lost ote m hụ ya m kọgbukọrọ ya ya nwụọ ma chi na-ere mmadụ o ọgwụla ebe ụgụrụ akpọọla gị nkụ eyi nka na-anya n'ọkọchị ada anyị ya n'udu mmiri isi gị na otu onye yikwere behind every successful man there is a head. Chawụla. Onye enyi ya kwụ adaeze ka ịrapa alabari fetere maka ga-awụgwu mmiri ọkụ jiri mee ketra sie gị ote deme gị na sa ebe ihe na-akpọ buffet. Ee, buffet. Mmadụ bịa were ngaji ote na fork dọsịrị gị ụdị m mbịa hụ nga egbukashịrị anụ gị ndị ebe ebe breast Tozonu. ma ọtụtụ ebe etozonu ndọ ya tu ego akọwa na ndọ Serve yourself for ya your. ga-like ebe west Eh. western vagina. Let's go half caste. Ọ onye ọ na-alike western vagina egbu echi nga egbufekwala ebe Okay. ite egburu ya ote egburu ya ote nye ya nye ya Nye ya ahụ. Nye ya ahụ. Ya erie ya ote na-emezi anya ka mmiri. Okay, bo. Eme anya ote ka ka dogo ya dị. Atani kakere. Ada n'ike kere nna m ọkpara nne gị agbala stand. Eh, stand up comedian, stand up comedian. I'm a stand up comedian. Taa odogwu montage ọ gịnị? Kama gị na-abịa ọ ga-echeta gị dị Odogwu montage. ma gị bịa ịmụ ụtọ narị gị na perfect gagodu. Taa. Ọ na a sị enwebeghị onye gashiri gị efe before ma ihe ụkwụ ụmụazị ibe gị na-emekwa onye yi efe odumeje ga yi nke every other gị na makeup artist. Clothes by. Ọ efe mmesoma nwa m ka m ga na-achụ gị ọnụ taa ịsa na akọmọbọdị ga-eyi shu ha be. Wahala. Ee, Then ee, go, Adaeze. go even grow pass leaf comot for the Onye na-eme side video sef. ọnwụdokwu ụkwụ gị na ha You go grow pass am ọ sure. na-ebe ndị down. Very soon Akọtabe. now. Imagine. No, your kids go grow pass comot for the shoe. Agafego ha.